Hey, nwaanyị anụfe ekwuwa ọnụ ife wekelisili m iwe n'ife niile nwaanyị a na-aka ebe a bụ na ọ sị na mmadụ niile na-emie na ụmụ nwaanyị niile na-emie lie nsị lipụ nsị nkịta lachapụghị anya di a ị na-akwụghalị ibibe gị bilibe ndị ọzọ ị na-amịghalị ụmụ gị na-eneghe anya ifela ada eme gị na gị na nwa gị nwaanyị na-azọ nwoke papa mmadụ na-anụ nwaanyị na-abụ ka gị na ya na-azọ nwoke ị na-ekwugheli a na-akọgheli a na-akọfusi akụkọ n'ife ịgbaghela ọnụ na-akọ na idusari n'ife ijikwa edusari bụ maka na idelitiri na fonu gị ụmụ gị wee fụzi anya n'ọnya bụ ihe iji wee dusari if not na onye ọbụla na-emie maka na ibibe gị bilibe ndị ọzọ a na-akwụgharị enwe decent honest good women that focused on their marriage ada akwụgharị epiogharị ka gị maybe na ị nọ na grupu ndị na-epiogharị fancha niile ji wee gwa gị na fancha niile na-epiogharị instead ị ga-asị na ịdụ sorry not for me o fe imechu ụmụ gị iru fe imechu ndị taụn gị iru fọ ịkpali onwe gị ịhapụ ihe ị ga-akọ fụba ndị na-emenụ does it justify your action? Ọ bụgodu na ndị ọzọ na-eme ọ na-abụ ha mesịa ha ewelu vidio na-eso onwe ha ifela ada eme gị idozikarị the way ịgbara nwoke ji ụmụ nwaanyị na-abọ ka ị na-ala di ha a na-akọ yeli ka ike ọlụ gị aka na ighebele ike ghebe ebe niile na-esi ibọn gị n'iru akwụkwọ ụmụ nwaanyị niile na-emie nkịta lachala gị anya ịbụ nne ezigbote disgrace ụmụ nwaanyị a na-akọgheli ọ bụrụgodị na ndị ọzọ na-eme fana nwafọ ọ na-azọ nwoke fana nwafọ ọ na-azọ nwoke fana nwafọ ọ na-azọ ichie alụlụ ana nwaanyị na-aba ezurolu ọ bụrụ ngị nwa ga-ezulie ọ bụrụ na o kele ọka ọ ga-ekele ọ gakwa iru chọba onye ọzọ na-efi na-agharasị ọnụ na-aṅụ amoke na-aṅụ akamụ na-akọgheli n'iru akwụkwọ ọ maka ife ị na-eme ụmụ gị na fa na-azọ nwoke ka fa ji wee wepụta ya n'iru akwụkwọ ị mara na ya na nwa gị na-epiogharị agbamụmọ gị na-alụ nwa gị ka nwa gị na-ala gị a na-akọgheli iche na mmadụ niile nwere ifele ka gị ị na-epiogharị na-achọ ife ị ga-eji wee justify your nonsense ndị be anyị si n'ofu aka lụta mma na ozu ọrụ ọnụ mana ọ bụrụ na ụdị a isesie ka ị wee mee gịnị fati lipụ nsị lie nsị anyụkọla ọnụ a na-akọgheli na nchịkọlọta ị na-eche na ya bụ mmekọ gị na Ichie Obiora mere bụ nke na-efegharị na mba ụwa ya bụ mmekọ nwoke na nwaanyị ị na-eche na ọ bụ ihe aganiru ka ọ bụ nyere gị ma ọ bụ ihe mweghachi azụ ka ọ bụ nyere gị? Oga, for my own side ọ dịghị mma n'ihu ndị mmadụ mana ọ bụghị fault m ọ bụghị ikike aka ma ndị ọ bụ m sendịrị datin onye fụrụ ihe amana ihe arụkọ mana m nwasịrị ya as my own happiness and ndị itigo m ya ọnwa m jere ebe a pịpụta ya e nwere ihe ndị mmadụ na-ajụgasị kedu reason ji wee sewe ya bụ ihe a na-akpọ after sex analysis ọ na ụdị unu mesịa ka unu lee anya onye kara mara ya eme ka ke ihe mere ife because ya bụ ife na ihe ahụ happiness ka m ji mee ya adị nọtụkwa nne ya ụfọdụ si na unu mere ihe under the influence of alcohol na otu efu na-ajụ ha onye ivido ma ndị ụmụ nwaanyị nọ n'ahịa nje mmemme adị m ete ekele even ụzọ ihe na-aṅụ Anstemot ka m gwọm ma iweta m otu ọzọ adị m aṅụ ihe na-aṅụ Anstemot bụ Fanta nwee ihe ọ ga-eji nweta m n'ọbụ Fanta na Anstemot. Okay, ngwa n'ebe Ichie Obiora nọ anyị nwetara akụkọ na dịka ọ nọ n'obi ọnwụ anapụgo ya enwedị ihe anapụrụ ya ka m ofuta ka ha nọ mitin ahụ nkịta ga-abịa na n'obi ya na ha nọ mitin enweghị ihe dịka ọ nọ n'obi ha ihe ekwuo na ya sị na enweghị napụrụ ya n'eti n'ọnwa na kama na ọ ga-asa nze kịtago ihe ndị ekwu na nze ka ọ ga-abụzi nze ọwụ na ọ gaghị abụzi nze ihe dịka fine enye gị fine ime fine ahụ anaghị ebupụ ya ebupụ ọbịa dị mbuga adị ebuwa ya ihe ọ na-aklasị onwe ka ọ na-aklasị adị ebuwa ya ebuwa ọtụtụ ụmụ nwaanyị nọ na-asị na enwekwa ife afọ na afọ ahụ Ichie Obiora na gị na-eme gị ntaizi ụfọdụ sị na ọ mgbadike ya na ọ gbagotere imo so many things na the background adịrọkwa na ọ daa kedu ihe diska ya nwaanyị ọmalịcha ji wee wụ na ụdịka nwoke a ka ọ danyere mgbe ahụ ụmụ foto Ichie Obiora na-apụtakwa ụfọdụ bịakwaziri na-asị ya bụ nwoke dịkwa fresh ndị nta anyị na-ekwu na-asị na nwoke ọbụla nwere ihe ma nwoke mgbadike ya gbagotere na ụmụ ya eji echekele ihe na-agwa gị nwoke kwụrụ nkwụ ya na-abụ ọrụ ka nwoke si anọ ikwu okwu ya wuru otu a nwoke a si wee buru m gaa ụlọ ọgwụ na-enetekwa ya sị nsa ndị ihe nwere ihe nwunye awụ olu oge isi mba sị ebe ndị be nne na ya na ha enete ma ọ bụ di ya na-akụgbu ya kụgbuo mana ọ kwụrụ okwu ya na-abụ mọmịta na-ekwu na ọ kwụrụ okwu ya na-abụ
si na nwoke a na ọ ga-anọ nwoke agaghị egbu nwoke a nwaanyị anyị na nwunye mmadụ ka nwa mmadụ ka ọ. Okay, ọtụtụ ụmụ nwaanyị si wetara ụmụ nwaanyị shame enwere apology nwere ite ndị. Yes, mma ayọ ha ka ha gbaghara m n'ihi na adịghị mgbaghara m ga-ayọ ha na mgbaghara m ga-ayọ ha n'ihe ahụ not that mistake m mere ama m na datin ka dị na fon m maka na mehe nwaanyị anaghị eme ya kama na mgbaghara ya onye ọ na-adajụọ obi ha ka uru mana emughị onye anaghị eme na adịghị m adị m sorry na ama na datin ka dị na nwa m mana ihe m na-ekwu okwu ya bụ na nwatakịrị ga-eme m ihe nwa m nwaanyị ga-eme m ihe nwa m bụ n'afọ 9 months nye ya ala ma abụkwana ya ọnụ ha gara too far. I suppose the organ no mere approach say mommy why this that would have been better. Nke ọzọ were m agwa ọ kparịgo m sị na m wụ ashawo m mere ihe niile nke a na-akpọ ọlụ ebube ọ m sị m ashawo ka m na m ihe m na Obiora na-eme Obiora nwa ọhụrụ na-ala m na-ala nwa ya okwe m okwu okwu kparịchicha m. That's reminds me ọtụtụ ndị mmadụ sị na Obiora na-edina nwa gị ihe nnọ gị were bịazie gị wefuzie ihe Obiora bụ na mmadụ Obiora bụ n'ukwu wee sọ ihe aka nwa gị ga-eri nna gị mba iwe nuzie nwa gị aka nnupụ ya were ribezie ya wee cheke ihe ọ bụrụ gị nwa ụmụ m na-eji eji mgbe m bi na ọzara akụkwa be ejeri nwa nwoke na bebe m ụmụazị ma mapa mpa ibi dasị m ụmụazị kama ha ga-ana mmadụ ihe ịchọta asị gị brọda bigo biskit kama ele mpa ntị m ana mapa mpa ụmụ m ha nwee frend jee jụọ n'oyi ụga ụtọ ha na shọpụ akịta nwa m nwere ike ịchọta ha na shọpụ a ihu debe na shọpụ ma achụfụ pọkres of mmụọ iwere zero cheki ya n'ọfụma ngwa na nchịkọta ihe ụmụaka mere ebe iwere ihe onyonyo anya nna ha were zipụ nna ha zipụ ya na niile bi ya bụ akụkọ ka gee ka o si mekene brọda na ya ama m ka o si mara n'ikpeazụ Chimanụ goro m ọgụ Mmesoma nwa m nwaanyị tụọrọ Chioma mgbe ọ fọrọ ya tụrụ ya chọ mgbe m na ya kwuchọsị m na na-achịbe nna ya ebe m na nke Obiora ihe aka nwa m na m bi na nke Obiora dị ụmụazị m mụtara ime m insult m wee sị ọrụ ebube nwa ka ị na-eme insult a block online I'm not going to the picture. Where some ha no go see, not go me na internet or something. Not the first I know. Obologi, o ta ko sisi ba. Obo just suppose no. Yeah, we gbasa Chinedu na fegari video apụtara. Ka m akọlọ gị. There are some boys ziri Chioma ha. Chioma bụ batazi papa be nna ya. Ko bi ozili tebe a. Tazi bịa gosi nna ya. Nna ya wele ogosi osu no gosi Chibuike be ha. Chibuike onye ụlaga nke na-anụ na ihe m ụlaga na-akpụ. Maybe I may know him. Chibuike ka aha ya. Ọ na-agụ ata. Ụlaga wee tizie na akpụ group ka snog gị.